ya agaala life ndewo ndewonu ndị be anyị Igbo mma mmanụ ekele dịrị unu. Anyị mabụ ndị Igbo na-azụ ahịa igwe abịakwana ọzọ n'ụbọchị nke taa bụ Satọde ka anyị si abịa kwa izu ụka ka anyị wetara unu ozi ọma gbasara afịa anyị na-azụ. Mụ na ụmụnne m nọ ebe a taa, anyị ezughị ezu ka unu si wee mara, mana anyị zuru ka eme ka anyị ara na ebe anyị zuru ka eme. Isiokwu anyị nke taata bụ ka ị ga-esi wee kpaa akụ na ụba ga-edu gị iwee rapụ ọlụ oyibo. Ife anyị na-ekwu taata abụrụ ka ị ga-esi wee na-enweta ife nweta na-enyere gị aka iwee na-akwụ ụgwọ dịrị gị bills gị, mana ife anyị na-ekwu bụ ife karịrị ya. Kedu ife ị ga-eme ka ị wee kpaa akụ na ụba ga-ezu ure? Ya bụ na azụmahịa anyị a karịrị ego ị ga na-enweta n'akụkụ, ọ karịrị ya. Anyị wee sị ka anyị bịa kọwara unu ka o si wee karịa ya, ka ị ga-esi wee nwee ike, ka ọ ga-esi wee nyere ya aka iji wee kpaa akụ na ụba, wee hazie onwe gị maka ọdịnihu, na ọ bụrụ nke taata sọsọ nke taa. Ka a si wee kwu, mụ na ụmụnne m na ebe a taa wee na-atụle ya bụ ife. Ka m bido na nwanne anyị nwoke bụ Brother Paul ka ọ kọwaa onye ọ bụ na ebe o si wee na-ekwu. Brother Paul, kọwaa onwe gị, gwa anyị ebe i si wee na-ekwu. Ndewo ndị ọma na-ege anyị ntị, ụtụtụ ọma nụ ebe ọ na-esi wee na-awa ọchị anyị n'ụbọchị tata. Afọ m bụ Paul, ebi m na Amerịka. Abụ m nna bụrụ di. Ana m emekwe online digital business. Onye ọna bụrụ na oche nọrọ, were popcorn gị, were nkwụ na ị na-ala, mana alakwala nke na-aba n'anya, jide ya n'aka wee gaa anyị ntị. Ife a ga-akọwa n'ụbọchị tata bụ ife ga-enyere gị aka. Ndewonu. Daalụ nwanne m nwoke, daalụ nnọọ. Unu anụgo, unu alakwana nkwụ na-aba n'anya. Anyị ma na tata bụ Satọde, onye ọbụla nọ n'ụlọ. Anyị alụsigo ọlụ week, nọzie n'ụlọ wee na-ezu ike. Tata bụ arịa ma ọ bụ ndị Yoruba, golibe mana ji nwayọ. Emekwana nke ga-abaghị n'anya. Ka mkpalite nwanne m nwaanyị bụ Stella Margaret Tochi bi na Germany ka ọ kọwara anyị onye ọ bụ na ebe o si wee na-ekwu. Ekwugokwa m ya na o bi na Germany, mana ya jizie ọnụ ya wee kwuo. Ndị be anyị daalụ n'ụtụtụ ọma, efifie ọma, mgbede ọma. Sister Ife, thank you na ohere anyị nye m ịkọwa onwe m. Afọ m bụ Stella Maris Tochukwu-Ndika, ebi m na Germany, northern part of Germany. Abụ m mama, bụrụ nwunye, bụkwa nwata akwụkwọ, bụkwa a proud online digital business owner. Daalụ unu. Daalụ Tochi. Maka ndị na-aghọtara ife online digital entrepreneur business owner bụ, ife ọ na-ekwu bụ na ya na-azụ afịa igwe. Ya bụ ofu n'ime ndị na-azụ afịa igwe, afịa ịntanetị. Ọnya bụ ife ọ na-ekwu. Ngwa ka njebe Ireland, ebikwa m na Amerịka, ewee na-akpụgharị m ebe niile. Ka njebezi anụ m Ireland, jee kpọlitekwa nwaada Doris ka ọ kọwaa, o jiri ọnụ ya kọwaa ebe o si wee na-ekwu. Doris, over to you. Daalụ nne nwunye Odogwu, daalụ nne. Odogwu na onwe ya. Ndebe anyị Odogwu na onwe ya, daalụ. Ndebe anyị daalụ n'ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma na mpaghara ụwa niile nke ị na-ekiri anyị. Ọmụnwa bụ nwaada Doris, ebikwanụ m Ireland. Amụrụ m ụmụaka 3, wụrụkwa nwunye, na-azụ azụmahịa igwe a anyị ji okwu ya bịa n'ụbọchị taa. Anyị na-asị ka iji were popcorn gị, ka nwanne anyị nwoke kwuru,
ọrụ nọ mmiri gị were ọkwanụ na mmanya bọtụ mmiri ga-akakwanụ mma o maka mmanya nwere ike ịba anya. Ọ gwara gị ya gụkwala nke na-aba anya, otu were mmiri na popcorn gị bịa nụrụ nke anyị ji bịa n'ụbọchị taa. Daalụnụ. in case na onwe ndị dị ka m na-asị ka eke isizi ata popcorn wit mmiri, ị nwekwa ike ṅụọ juice, ọ daba n'anya, ọ igote Fanta ma ọ Coke wụda ya. Ọ bụrụ na mmiri na popcorn ama ekweghị. Doris bụ health, ọ na-adị health conscious, ya ka o ji wee na-akpọ mmiri, ọkpọ ya ọkpọkwakwa ya ọzọ. Ị na-aṅụkwa Fanta na juice, jikwa nwayọọ maka jadi. Okay. Ụmụnne m, ka anyị ji ikene 1 minute wee chekene, jiri ugegbe obi gị wee nenekene onwe gị ka ị naanị kịta wee na-ene n'anyị. Nenekene onwe gị n'ime obi gị na ugegbe anwa dị gị n'obi, jiri ya na-afụ onwe gị na iteta ụla ụbọchị Mọnde, iteta ụla relaxed, ịnọrọ zọgbuo jido zọgbuo, ịnọrọ itigharị mkpu na-eti mkpu ebe ụmụ gị nọ, unu akwadogo, ịsabere eze, jee yiri afe, ngafe eje late, ị na-ene time, ọbara ga na-agbanye elu, ị na-eche maka hold up ị ga-eji ịnya trafik. Picture Kenya n'ime obi gị, no anxiety, nothing, calm. Jike na ugegbe obi gị wee nene onwe gị, fụ onwe gị ka ị na-ebi nya bụ ndụ, na itete ọlụ ka isi etete ụbọchị Satọde, ka isi etete ụbọchị Sọnde, itete etu anwa ụbọchị Mọnde. Itune gị ya, kedu ka ọ dịrị n'anya? Kedu ife iche? Aghọta m na ọzụzụ anyị ka ọ bụ na ijesi akwụkwọ anyị eje nweta ọlụ, inweta ya bụ ọlụ, ịgba mbọ dobe ọlụ anwa ka ị ghara ịlụzi ya. Ke maka nsị gị na ọ bụrụ ife ị nidiri. Ife ị nidiri abụrụ to survive. Ife ị nidiri bụ to live, to thrive. Aghọta m na ife a niile ị na-emebi ka ị wee nweta ego, mana ị nidiri ọnya bụ stress iji wee kpata nya bụ ego. Afa m bụ Ifeọma, abụ m nwunye, bụrụ nne ụmụaka 3. Mụ na di m na Amerịka na ụmụ m bi na Amerịka. Ana m azụkwa afọ igwe, na-enyekwa ndị mmadụ aka ka fa wee bido afọ igwe nke fa. Ana m ebi ndụ a m kọwara kịta, ndụ ikuni n'ụla n'ụtụtụ, adị m enwe ọbara mgbali elu, nkunye nji nwayọọ kpọta ụmụ m kwado ofe akwụkwọ, bujefe akwụkwọ, ọ nnafe bujefe akwụkwọ, nje mee ofu ife na ịbụa n'ime ụlọ, lie nri ụtụtụ, wụọ arụ, bịa nọdụ anị lụba ọrụ. Nlụgide oluo mgbe m ji ebute ụmụaka, ekunye m ji ebute fabunatafa. Onwere onye na-agwa m mgbe m ji ebido na mgbe m ji akwụsị. Onwere onye na-enye m faịlụ m ma alụ. Adị m anya na klọk, adị m eche trafik nọ n'ụzọ. Ọnya bụ ife anyị na-ekwu maka ya tata. Kedu ụdị ndụ ịchọ ibi? Ịchọ ibi ụdị ndụ a nkwu maka ya? Ọbara ga na-agbanye elu n'isi ụtụtụ, ikunye n'ụla, temperature ga na-arise, ọbara ga na-agbanye elu maka ị na-eme ka ije clock or in on time, ka ị meetie time anwa mmadụ set were. Ka ị chọrọ nke ọ ga-abụ ikunye, ijiri aka gị, jiri obi umeanị mee ife niile ị kwesịrị ime, set your own time, lụọ ọrụ mgbe ị chọrọ iji wee lụọ ya. Ife a bụ ajụjụ m na-ajụ unu. Nchọ ka unu nọdụ anị tụlee. Anyị wee na-asị unu na isiokwu anyị nke taa, ka m sụọ ya n'oyibo,
that this business is not an exit strategy. It's an exit strategy, sorry, not just a backup plan. Business anyị na-abịa kwa izu ụka bịa gwa ụnụ maka ya bụ ife na-akwado gị ka ị ga-esi wee rapụ ọrụ oyibo wee bie ụdị ndụ ị chọrọ ibi. Ọ bụrụ biznes ị ga-eme just gị wee na-enweta ego wee na-enye aka maka deals maka tata. Biznes anyị bụ ife iwu akụ ga-edu gị, odusia gị, odu ụmụ gị, duo ụmụ gị, duo ka esi asụzi generation ka m sụọ m ya n'okwu oyibo generations. Ọnya bụ ife anyị na-ekwu maka ya. Ya ka mụ na ụmụnne m bịa tata si ka anyị gwa unu ka unu nebara ya anya. Ife ndị mmadụ na-adrọpụ onye gbaji ọlụ ọnọdụ na desk ya, ọkpọkwunye ọnụ n'elu desk ọ nwụrụ, ọ na-eje na moto ọ daa ọ nwụrụ. Last 2 weeks onwe nwaanyị nọ na America here, ọ na-eje graduation nwa ya nwaanyị nọ na high school, si na moto ya wee pụta daa wee nwụọ ebe ahụ na park. Olugo de school park ya moto, zọpụta ụkwụ na moto daa nwụọ. Ọ gịnị bụ ya? Stress. So ka mụ na ụmụnne m gwa unu tata ka unu ga-esi wee ka unu ghọta na biznes anyị na-eme unu invite. Anyị ada asị unu bịanụ bido unu passive income sọsọ. Anyị na-asị unu bịanụ kwado unu ka unu ga-esi wee bie ndụ gafere passive income. Ka m wee bido ka anyị ghara igbu nnukwu oge, ka m bido kpọba ụmụnne m ka fa gwaba unu ife anyị bidi n'ife anyị na-ekwu. Mma akpọlite nwanne m nwaanyị bụ Doris bi na Ireland ka ọ gwakena anyị ka biznes anyị esi wee nyere gị ka o si rụọ wee bụ just ife ị ga-eji wee na-akpata ego iji akwụ bills, maka ife anyị na-alụ n'obodo oyibo ịkwụ bills, ka o si wee karịa ya. Doris, daalụ nne nwada Ifeọma, daalụ na ohere ọma nke nyere m. Ya unu ahụla ihe anyị nọ na-ekwu ka nwanne m nwaanyị si kwuo. Ihe anyị na-ekwu okwu ya awụghị inweta ihe ị ga-eji tinyere aka n'ihe ị na-enweta bụ ọwụghị ihe biznes anya awụ. Ọwụ sọsọ ijọsi were inweta ka ịbata ya desa ya n'akụkụ maka ma ọrụ ma achụghị n'ọrụ ọ maka na ihe ndaba ma ọ daba. Ọwụghị ihe ọwụ. Biznes anya wụ ihe ọwụ ibido na-eme ọ ihe ga-asọrọ gị ụzọ gị ịkpa akụ na ụba gị nwa mgbe ị ka nọ ndụ gị iri akụ na ụba irichaa ma ịnọzighị ya ụmụ gị ebido riwa, ha richaa ma ha nọzi ya ụmụ nke ha ebido riwe. Ọ ga-emegide otu ahụ ruo n'ụmụ ụmụ gị nke 8. Ọ ya wụ ihe biznes anya awụ. Ọ ya wụ ihe azụmahịa igwe anya awụ. Ọwụghị azụmahịa ị ga-asị idesa ya n'akụkụ tinyere ọrụ nke ị na-arụ. Ọwụ ya ihe nwanne anyị nwaanyị na-ekwu na ị chọrọ ịkwụsị ọrụ ịrụ ọrụ gị ọsịsọ ka ị chọrọ ịrụgide tu gị ruo 70 or 75 years old before gị kwụsị ya. Maka biznes anya ọwụ na-ebata ya ọ ga-etinyere gị aka gị kwụsị ọrụ ga ezumike nka n'oge, nwerekwana ike mekwana enjoy ihe niile ahụ ị kpara. Gị nwere ike rie ego gị ọfụma, gị na ụmụ gị nwekwara ike mee enjoyment ọfụma, gị nọkwụkwanụ ndụ gị nwee arụ isi ike. Maka na ihe ọrụ a niile a na-arụ ihe na-awụcha stres, onye ihe na-etinyekwa aka akpata ọrịa, ihe na-etinyekwa aka eme onye pụọ n'ụzọ ya ọda ma onye ahụ ihe ụra si na otezi ya wụrụ na ihe niile o megidere ha niile dịchanacha n'ahụ ya kutuo ya n'ala mgbe n'ọma. Otu biznes a wụ ihe ọwụ ibido na-arụ ya o tinyere gị aka gị ịkpa akụ na ụba nke ga-edu gị ị ga-erigide ma ịnọzi ụmụ gị bido na-eri akụnụba. Ọ ga-etinyere ya ịkpa akụnụba wee kpa ifuru ụmụ gị mgbe ọbụla ụmụ gị ha chetara ha sị ha na Chineke gọziere ha nne ha ọ nna nna ha maka ihe ọ hapụrụ ha. Ọ ya wazụmahịa ka anya owu nke ọwụ ibido gajọs weta maọbụ ego $100 were tinye na nke inwebe enwe, ọ gị nwetakwuo tinye na nke ị ga-eji were gboo mkpa. Owu ya ka ahụ nke ịma ihe we akụnụba nrọ ahụ ị rọrọ
ụlọ ahụ ị rọrọ na ị ga-enweta, moto ahụ ị rọrọ ọrụ ya na ị ga-enwe, ihe a ga-etinyere gị aka gị nweta ya. Ọ ya wụ ihe azụmahịa anya ga-emere gị. Ọ ya wụ ihe anyị chọrọ ka ị mata na azụmahịa anya awụghị just to have a side hustle to survive, not just to have a side hustle to achieve your dreams. Ọ ihe ọwụ n'okwu oyibo, ihe azụmahịa anya ga-etinyere gị aka nwa ya, o tinyere gị aka ihe iwe ụra gị krọs ụkwụ gị, owu ka ọ irigide gị ile anya na taim gị chebe chefuola maka ka ị hapụ ime leti ọrụ. Ọ ihe ga-etinyere gị aka ịbụrụ ihe iwe ụra gị higide mgbanwere iji ite ya ọwụrụ ya, gị bilizie ga-akwado ụmụ gị akwụkwọ. Owu ka ihigide gị bata na bedi, echekwa m ọkwụọla ma oge ruola, ma m nọtụ ka na-akọ maka na uche gị niile everything dị n'ọrụ ahụ ka ime ọsịsọ ka ị hapụ ime leti. So azụmahịa ga-etinyere gị aka wepụrụ gị ihe nchekasị niile ahụ na-eche otu ị ga-esi gaa ọrụ ọsịsọ, otu ị ga-esi mekwa nke ụmụ gị abịa sị gị na ha nwere activities nke a na skuul na ịkwesịrị ịbịa chegide otu ị ga-esikwa bịa gharịpụ ụmụaka ike ikwela ha na ị ga-aga, pọsị na-aga ọrụ ka otu ị ga-esi ka onwe gị ịbịa chekwa otu ị ga-esi gharịpụ ha. Ha sị mami abịakwala ọzọ, dadi mekwala nke ọzọ, anyị ahụ ya, ndị ọzọ ahụ chara mma ha, pụta ahụ m nke m. ịma atọchọ ọ na-enye ụmụaka. So azụmahịa ga-enye gị oge ị ga-eji ma ibido ya, akụnụba ị ga-akpa, ifuru ahụ isi ike ị ga-enweta n'ime ya, owu ofu owu abụọ. So ebe o si dị mkpa ka ị bịagodi gị bịa nyụọ anya mana ihe anyị na-ekwu. Ọ dịghị ka ọda side hustle, ọ karịrị ya, ihe karịrị ya, ọ ihe anyị chọrọ ikwu. Ka m jide ya ebe a maka na ụmụnne m ga-ekwukwa ka anyị hapụ igbu ọtụtụ oge. Daalụ Renne, Sista Ifeoma. Daalụ nwanne m nwanyị. Daalụ nwanne m nwanyị, Nwaada Doris. Unu alụna, o nweghị onye na-asị unu hapụ na ọrụ unu na-arụ bịa banye biznes a. Ihe anyị na-asị unu bụ bịanụ banye ka unu bido kpawa akụ na ụba ga-eme ka unu ghara ịlụgide ọrụ luo 70 years. O nwere ndị ka dị 80 na-alụ ọrụ. You won't believe it. O nwere ndị ka dị 80 years ka na-alụkwa ọrụ. Anyị achọghị ụdị ndụ ahụ. Ọnya ka anyị ji wee na-asị unu na biznes anyị abụghọ nke 11 kobo 22 kobo ka ị wee na-enye aka na-etinye na 5 kobo a na-akwụ ka ị wee nwee ike ịkwụ ya bill. Ihe anyị na-agwa gị bụ ka ị ga-esi wee rapụ ya bụ 5 kobo n'ọdịnihu a na-akwụ gị. Ị na-alụ ka elefant, ị na-eli ka chicken maka a na-akwụ gị ezigbo ụgwọ. Anyị wee na-achọ igosi gị ụzọ ị ga-esi wee mee ya ka ọ dịrị na mma. Daalụ nwanne m nwaanyị Doris. Ka mkpọlite nwanne m nwoke bụ Brother Paul dị ngọzi n'etiti ikpere ụmụ nwaanyị ka ọ kọwara anyị ife o ji wee bịa tata. Brother Paul, over to you. Ndewo Sista Ifeoma. Ndị banye ekene m unu. Isiokwu m ga-abụ ọlụ ị na-alụ, ife ọlụ ị na-alụ na-eme kịta wee kwụrụ gị your bills. Mana azụmahịa anyị a ife ga-enye gị ibi ụdọ ndụka ndụ ịchọ ya ibi. Mgbe ka tiwa aka oyibo a m ga-adị nkenke mma akwụ otu okwu. Nke bụ eziokwu bụ na ọla anyị na-alụ na-enyere anyị aka anyị na-akwụ our bills. Ọ na-ekwela anyị aka anyị wee na-akpa nri efuge. Mana nke ka mkpa a kwesịrị ịghọta bụ na ọlụ anyị na-alụ amaghị nata anyị nwere onwe, freedom, mbanụ, ọ dịrọ possible. Ị na-alụ ọlụ, ị ga na-alụ 12 hours 8 hours back to back. Ị ma nwenata ohere iji wee ne ezinụlọ gị anya. Mana ibido azụmahịa anyị na-azụ, ụmụnne m, ndụ ga-echange, ndụ ga-agbanwe. Ndụ Igbo na-asị that your life will do a turn around.
ọ ga-enyere gị aka ibi udo wealth. Ọ ga-enyere gị aka ị na-enwe oge, inwe freedom. Ọ ga-enye aka inwe time gị na ndị be gị, ndị ezinụlọ gị ji wee na-anọkọ together, na-aga vacation, na-eme a lot of things. Mana ị ma na ihe ndị a bụ ife ọ bụ ọrụ ị na-arụ currently now amanye gị ohere ahụ iwee mee ife niile ahụ nkwụsị kịta. Ya mere ụmụnne m, asụrọ gị kwụsị ọrụ ị na-alụ, mba, no, akwụsịkwana ọrụ ị na-alụ. Nduka biznes a bụ ị ga na-alụ ọrụ ị na-alụ wee na-eme ya. Ọ ga-enyere gị aka iwee build gịnị your wealth. Ndị be anyị na-ege m ntị, ofu decision ị ga-ete gị kịta na bụ na ị ga-eme gịnị? Ị ga-achọ ka ị ga-esi wee bata na biznes a. Ị na-anya n'onyonyo ị ga-afụgasị webụsaịtị anyị ncha niile. Gaa n'ofu, kliki, bata, bido kịta, maka na eme ngwa ngwa emeghara ọdachi. Ndewonu. Daalụ brother Paul. Brother Paul abụrụ onye ọtụtụ okwu, ọ na-abụ okwu ruo okwu nkenke, mana ọ na-aga straight to the point. Ụmụ nwoke ada achọtọ ka anyị si achọtọ. Ngwanụ, Tochi, ọ daa gị n'okwu ka anyị nụ ife iji wee bịa tata maka isiokwu anyị. Daalụ rinne Sister Ife. Ndị be anyị daalụ nụ. Unu anụgo ka nwanne m nwoke na nwanne m nwaanyị si wee kọwa. Ya bụ ka ife mụnwa ya etinyekwu na ya bụ enidiro iche oge ihe agbajisi ọkpa, oge ife ya emepụta, oge inwe efe agbanarị gị before ibido ịhazi onwe gị, ibild onwe gị. Ka nwanne anyị nwaanyị Sister Ife si kwu, ideche na oge ife mebisigo before bịa dozie onwe gị, because ife anyị na-eme bụ inwe ike ibido kịta hazie onwe gị, kwado maka oge maka nka. Ya bụ na ibido kịta, ndị disma ka mbido otu ndị disma na-aga ada eche oge ife mebisi before abịa hazivi ife. Fa na-ebido n'oge hazie, mee nnọọ, mepụta ụzọ, plan onwe fa, bilduo ife ọbụla na-eme, so that mgbe ife dịka ife mberede dapụta, fa nwee savings ebe fa save ife fa eji wee sọtụa problem. Ọ bụrụ oge ife mberede ya agbapụta, ị na-eme ọ bụkwa na mma ọ bụrụka na mma aka m emego nke mme nke ide save, because ọlụ anyị na-alụ nke bụ eziokwu bụ na anyị ncha nọ na diaspora, anyị ma ife na-eli ego anyị ma na ụgwọ anyị na-akwụ. Nke bụ na ọga m ego ọ na-enweta, ọ nọkọta by the end of the month ọ na-ajụ biko na onwe ndị na-abịa ewere ego ya, but ọ bụ na bills. Ọ nọkọta ọsị ka ekpere, ọ bụ na onwe ndị na-adọpụ ego, ọ nwere ndị na-adọpụ ego ya, because anyị nwere moto na-abụ ikwa insurance nke iwee jee paakị ikwara pay with children, all the too much. Ya ka mụa ji change kwa as a smart lady, change kwa bidokwa n'oge, because mụ achọ m by 60 na-elu 60 I relax, go m cross ọkpa m na-eme enjoy, na-efegharị ebe ọbụla m chọọ, because na-aga n'ụzọ mfu ndị mmadụ a na-struggle, say hey God please before join na this business na-asị biko chukwanụ ma chọọ ife mmemme ya eme ma bịara na-aga n'ụzọ na-struggle, onwe onye ya fụ mpụta na-ajụfa that fish, can I help you? Because ọ dịrọ mma. But ọ bụ na ibido n'oge hazie onwe gị, build ife na future for ụmụ gị, ụmụ gị, because ife anyị na-eme, ana m agwa ndị onwe ndị na-ajụ maka ife anyị na-eme, na-agwa fa na ọ bụrụ the money ife ị na-eme bụ ọ bụgodị dị nọrịa, ụmụ gị yelite nna ya, di gị yelite nna ya, ụmụ gị asị na o nwere ebe a na-eme ya n'ụwa. Nsị na-ekwanụ m anya, today I have to call my coach ka ọ kọwalụ for ọfụma, because o nwere onye ekweteni. If you go, it's too, I don't read that is as it is too good to be real, to be true, but that's it. Eziokwu ka m na-agwa unu. So okwu anyị taa bụ bido n'oge
hazie onwe gị bido n'oge ịma regret ya because ịnọgodu n'ọlụ ịpụa n'ọlụ gị onwere onye ya cheta ụmụ gị onwere ife yelite nna ya jos ọ bụrụ Germany that pension ya na-eli oke obodo niile na-eme pension ego one ka ya na-akụ gị na pension ọ bụ na ịlụ up to 40 akụwa gị maybe 1-2 ọ bụ na ịlụrụ up to 40 years ị ma na-enweta up to 1k jugodu m ife 1k ya edu gị 800 euro jugodu m ife onye elu gị 2 weeks wit ife niile gala kịta so kịta ka bụ onye welili ya ọgụ ezi ya si biko ka nneba anya n'ife m nwanne m na-ekwu na ọ dị ka onwe ezigbo okwu dị n'ife a na-ekwu because ọ bụrụ every Saturday pụta ọ bụrụ na ya nwere ọlụ anyị nwee ọlụ onwe onye na-asị m ọ ga-eme ụmụada asọntị ofu nwada na-asị biko kọwalụ m ife unu na-eme na gosi m gị ụzọ because ana m afụ ndị mmadụ ka fasi eziokwu na ego ọfa na-enweta ọrụ ọsị m na drug they do behind real ọsị m na drug a shadow nsị afọ ri unu kwetara na ife na-adị na ya but na ekwetara not from the business ka ife si apụta for real bụ ọkwa joke ọ na-ekilikita ọ ya amụ si m no drug na ọ bụrụ ri because our sister Elizabeth hm her video onye pụta si no be real na drug mụ cheki ọfụma ya na-edeceive anyị si I don hear thank you rapụ oge nke m ga-elu ya esikwu na drug nwa mgbe nta just give me 2 years ifukwo mụnwa so biko ka anyị bido kịta kwadobe onwe anyị kwadobe fọ ụmụaka anyị because ụnụ afụgo ka ụwa si dị kịta ọ dịrọ mfe ibido n'oge ilute olu ichebe mgbe ife ya emebi sinarị gị mebi inweozi that strength or that thing ime ife abụ a sịkwana na nye kwuru daalụ nụ ndewo Igbo si na ekwughị ekwu mere ọnụ anụghị anụ mere ntị yes oke na ọrụ anyị pụta ebe a kwa izu ụka wee na-ekwu onye nwee ntị ọnụ ọ bụkwa na ị nwere ntị ịma nnụ a sịkwana na agwaghị ka o si wee kwu ka nwanne m nwaanyị si wee kwu anyị na-apụta ebe a kwa izu ụka wee na-akụnya bụ mgbịrịgba na-asị unu bịanụ ka anyị gosi unu ụzọ unu ga-esi wee nyere onwe unu aka ụfọdụ n'ime anyị efilie na ịlụ ọlụ na-abụ ịlụ ọlụ ịtọ ka mma ikwu ofe asị gị ofu kwụsị na fa nwekwa ọlụ ọzọ Chukwu gọzie anyị nyanwa na TikTok nwanne m nwaanyị Sister Doris iwe wee mụ maka ka anyị si eme omume wee bachacha mba alụ ndị Afrịka maka amaghị m ihe na-eme anyị amaghị m ma ife mere anyị eme mana ọ bụgodo ife mere anyị eme Chineke ga-ekpochapụ ya ya bụ ụmụnne m ozi anyị na-ewetara unu dị mkpa nwanne m nwaanyị ekwugo na onye nwee ntị ya nụrụ ịchọ ịnụ ịchọrọkwa n'ịnụ okwu aka gị ka ọ bụ mana anyị ga na-apụtakwa ebe a kwa izu ụka wee na-agwa unu eziokwu maka ife anyị na-ekwu yes anyị ga na-agwa unu eziokwu maka ife anyị na-eme ndị si na ya bụ ife anyị na-eme abụrụ eziokwu anyị nwee program unu ga-eji wee bata wee jiri anya unu wee fụ unu chọkwa ịpụ na pụọ unu chọkwa part of that drug unu chọ nọ ife anyị na-eme onye abanye soro anyị wee na-ese ya bụ Igbo mana ọ bụrụ ife anyị na-ese anyị enweghị drug adịghị ka onye na-ese Igbo onwe onye ifụ ebe a dịka onye na-ese Igbo anyị niile si from responsible families with children ndị Igbo ka anyị bụ ụmụafọ Igbo amụrụ zụọ n'ụlọ nwee isi ọgụgụ anyị ada eti mmọnwụ a na-akwa aka mebi anya mee unu wee chee na onwe ife ọzọ anyị na-eme maka anyị netịrị anya biznes erika na ịntanetị mana anyị sara aka n'anya wee banye nke anyị ma nọọ ebe a nọ ifukwa anyị ifu na anyị bụ ebe a nọ odogwu n'onwe ya anyị ada eti mmọnwụ a na-akwa aka so echezina na ife anyị na-eme dị illegal mba nwa bụ ife ọma will not engage in anything the illegal and onwere onye n'ime anyị n'ebe a ga-eme ya
anyị na-akwụ tax. And before ị bata na business anyị nọ, ị ga-abụ nata a legal resident. Ọ bụrụ na ị bi n'obodo oyibo, ọ bụrụ na ị bụrụ a legal resident, ịma mbanye ya. Anyị nwere offices in 25 countries of the world. Ọ bụrụ na anyị nọ ife dị illegal, America will not give us space to operate in their country. That is enough. And we have lasted up to 50 years. No illegal company or business lasts that long. If I na-ekwu maka ndị ụta, ndị file na ife anyị na-eme illegal, ka a ghara nkwuri atata anyị ga-ekwugide ya chefo, ka m mkpọnite nwanne m nwaanyị Juliet Just bata ka anyị bidogo, ka ọ kọwaa onwe ya, gwakwana anyị ife o bu n'obi maka isiokwu anyị nke taa. Juliet. Thank you. Daalụ, Sister Ifeoma. Ụmụnne m ndị Igbo, unu anụgo ya, ekwusigo ka ihe uru ọ bara dis mmadụ inwe plan B, because plan B mara mma. Ọ ga-abụgodi ọ bụ na nke izizi ị na-eme nwere ka o si mere, mana enwego ihe ọzọ ị nwere ị ga-eji jide aka, because the business a na-ekwu okwu ya bụ smart business. When I talk of smart business na onwe ya dịgodi proven, ịghọtago, and all the tax registered. All business bụ legacy, ihe ị ga-ahapụrụ ụmụ gị in case ọ bụ na onwe ihe mere mana agba akpara anyị, ịghọtago. All business bụ legacy, ịghọtago. So and ihe ọzọ dịkwa na ya bụ na all business bụ ị na-emegodi enwe ị ga-scale so fast na this business, ịghọtago. And ụfọdụ na-abịa ha bịasị gị na ha adịghị kọmputa literate, ịmagonu, bịa ka ịra anyị akụziri gị otu ị ga-esi wee bido biznes a, nye gị strategy nke ga-enyere gị aka na biznes gị. Biznes na onwe ya ị ga-enwe mentorship, nwee coaching, so you know alone, enwere community ga na-enyere gị aka na-agbaziri gị ihe ị ga na-eme. So ụjọ hapụ ịtụ unu, biznes anyị na-eme bụ biznes dị gịnị, dị legal, ịghọtago. So ụmụnne m ndị Igbo ndị nọ diaspora, okwu anyị na-ekwu every week, ihe dị na ya, batagodi ka ị bịa n'elu anya, nọ ịbata ịma ka ihe a na-ekwu ma ọ kwụ ụtọ ọ dị ma ọ bụla ụtọ ọ dị, ịghọtago. Biznes ga-enye gị freedom, nye gị time, ịghọtago. Ihe ọbụla ị na-emegodi ifu na biznes na onwe ya dịgodiri onwe ya smart business. So ụmụnne m ndị nọ na diaspora, neba alụ n'anya ka unu maa na unu bata na biznes a bịa fụ ka ọ dịgodi, wee marụzie na ihe anyị na-ekwu ma ọ bụ eziokwu ma ọ bụrụ eziokwu, mana ihe anyị na-ekwu bụ ihe dị mma, ihe ga-enyere gị aka mmadụ inwe plan B, because na ọrụ bekee a na-arụkwanụ dịkwa mma, because na ịrụgidegodi ya, mana nwee ihe by the side, ihe ọ ga-abụgodi onwe ka ihe si mee ifu ihe iji aghọta onwe gị. Because m meji onwe m nye example, 2020 ka mgbe achụrụ m n'ọrụ dute oge corona. So and adịkwa m ime wee na-arụ ọrụ oyibo for 3.5 years. Enwere m plan B, ihe mma bụ chifu ụtụtụ mgbalụ na-aga ọrụ bekee, hapụ inwe any plan B. So mgbe 2020 mgbe achụziri m n'ọrụ, so anọ m 4 years n'ụlọ before m bịa nweta chọwa anya na ka mmadụ ihe m ga na-eme ga na-enyere m aka mgbe bịa fụ biznes a. And the business a ka m gwa gị eziokwu, o megoro m ọtụtụ ihe. So ụmụnne m ndị nọ na diaspora, neba alụ n'anya, plan B dị mma, and inwekwa ezigbo plan B bụ ihe bụ dị mma, because na biznes a bụcha ha bụ ụfọdụ ndị ji ya mee as plan B, ọ bụzi their plan A, because na ha na-enweta ihe bara uru na the business. So biko ọ kọrọ m n'ọnụ, ụmụnne m ndị na-ebe ekwutechago ihe niile. So daalụ Sister Ifeoma, daalụ. Daalụ nwanne m, daalụ Sister Juliet, ikwukọ ọfụma. Ọ si unu bata ka unu jiri anya unu fụ ife na-eme na community anyị. Anyị niile a na-ekwukwa the same thing. Mana ka m jụkwa unu ajụjụ ọzọ, unu bụ ndị na-enene anyị. Ife a na-akwụghị n'ụlọ ọrụ kịta ka ị na-eme m ife a, amarọ m ego na-akwụ, amarọ m ife ego,
amara m education level gị mana ife a na-akwụ or ife deserve ifili na nya bụ ife a na-akwụ no ife deserve omikiti n'ime anyị ansa anyị ga-abụ mba inwe PhD inwe masters ịbụ doctor ịbụ nọọsụ ịbụ nke nwa kedu ife iji wee na-alụ ọlụ na-abụ ọlụ ịtọ maka na ife a na-akwụ ya bụrụ ife deserve ọ bụrụ na a na-akwụ ya ife deserve ịma njecha ọlụ ọzọ ịma take extra hours ịma nlụ overtime maka na ife a na-akwụ bụ ife deserve mana because na anyị niile na-eme engage in ife ndị a nkwu o gosi na ife a na-akwụ anyị abụrụ ife deserve so kedu ife ọzọ nwere ike ime business mana ya bụ business abụọkwa business ọzọ nke a nọ n'ime ya ọ wụsịa nke mma andọ anya ma bụ nke mma ga-eduje gị ebe ị chọrọ ije adị m asị gị jee ịntanetị mebe ife ọbụla dị ebe ahụ some of them bụ just passive income ọnwa bụ nweta maybe $200 or $300 wee add na nke iji o wee kwụọ bills gị kedu maka echi ị na-build wealth ị na-akpa akụ na ụba ga-aga beyond tata ka ị na-akpa akụ na ụba ga-abụ nke ga-abụ taa ọ ga-abụ ịkwụra bill lie nri okwu agwụgo kedu ife life bụ or life just weekend nwee 2 days in a week 2 days in a week enwere ike ime ezu ike daddy I'm coming okay give me a few minutes enwere ike ime ezu ike inwe ihe niile kwesịrị ime in 1 week ịchịkọnata fa niile within 2 days ọ bụkwa the same stress because ị nwere efe you spend go your whole week Monday through Friday na jump from one job to the other na alụ 12 to 16 hours then ife ndị ọzọ inwe ime in your home in your family ịchịkọnata ya within 2 days by the time olu Monday ike agwụgoro ya mere ndị mmadụ ji hate Monday because na ezumike adịghị yet ọ na-adịfa ka fa na-eje ọlụ on a regular day because they had so much to do over the weekend or ụdị ndị ịchọ ka ịchọ ndụ ga-liberate gị life ga-adị easy inwe flexibility to do things mgbe ị chọrọ ime ya ghara ịdị na-ebukọ stress arụ gị niile ị deserve more than ife ị na-enweta ị deserve more than ife ị tinyere onwe gị n'ime ya ị deserve a better life now and in the future ụmụ gị deserve a better life ụmụ gị deserve a better life so anyị na-asị gị bata business a bịa nene anyị asịrọ gị bịa nye anyị ego nwere ife anyị ji ego ya eme ide enye anyị ego anyị niile nọ ebe a na-akpata ego nke anyị ife anyị na-asị gị bụ bịa nene anyị na-ekwu maka ya ekwuru m n'isi mbido si gị jiri ugegbe obi gị nene onwe gị nene onwe gị picture onwe gị on a Monday morning ị chọọ inwe ọbara mgbali elu ị chọọ ịdị calm wee na-eme ihe ị na-eme you deserve better backup plan bụ ụjọ ka eji eme ya ụjọ ka m nwee backup plan maka onwe ka ife si wee mee echi mana ọ bụrụ na ị chọọ freedom plan ọ bụrụ na ị chọọ ịhazi ka ị ga-esi wepụ ọ bụrụ na ị chọọ idozi ndoro na ndụ ụmụ gị na nke ụmụ gị
If you need a brojo, if you need a faith and vision. And a big emutia bona business. Na business community ani. Aye rojo we bateba. I had honorable as a backup, as building a backup plan. So backup plan bụ part of it for ndị na-alụ ọlụ oyibo. Mana imirikiti n'ime anyị na ebe a na-ada alụ ọlụ oyibo. So ọ bụrụ a backup plan ka anyị ji maka ya wee bata. If I do wee bata bụ faith and vision, because I try build wealth. We are not just here for backup plan. We are here to build wealth, to hazie onwe anyị for the future. I wee na-akpọkuru si gị, ọ bụrụ na ife anyị na-eme dịrị mma, ọ bụrụ na ife anyị na-afụ dịrị mma n'anya, nọ ife ịchọ iju ndịrị wee mee, ị chọrọ ịdị na-ebi from day to day out of fear, or jee banye one business because of fear, ọ bụrụ na onwe ife mee echi, ọ bụ just ife ibu n'obi. Ọ bụrụ na ịchọ ị na beyond ife ga-eme echi, na ịchọ ibi ezigbo ndụ, na ịchọ build your dream, na ịchọ live your dream, na ịchọ ịhazi onwe gị, hazie ezinụlọ gị for the future. Bata ka anyị kụziere gị ka esi eme ya. Ọ bụrụ na ya bụ ife ịchọ, zie anyị ozi, just zie ofu n'ime anyị n'ebe ozi si ya na adịkwa m interested n'ife a unu na-eme, kedu ka anyị na-esi wee mee ya. Achọrọ m live beyond today. Achọrọ m live inwe something ga na-abụrụ out of fear in case onwe ife mee echi. Achọrọ m build wealth for myself and for my generation up to 8 generation. Kedu ka m na-esi wee mee ya? Anyị ga-akụziri. So egwu atụnarị, jisi ike ka ịbata. Enyere anyị ego, anyị ada anaghị ego. Anyị ada anaghị ego. Bata ekene ka ịbịa afụ ife anyị na-afụ. Ọ bụrụ na ị chọrọ ya, ịbata n'esi anyị, ọ bụrụ na ị chọrọ ya, ị pụọ. Ọ bụrụ na ọ bụrụ ife ị chọrọ ime, no problem. Ị pụọ jee mere nke ị chọrọ ime. Mana ebi na ndụ gị niile in fear, and ebi na ndụ gị niile building other people's dreams and burying your own dreams. Ị na-egwu ini, na-egwu anị, na-enyi dream nke gị, na-agbapụ n'isi ụtụtụ, na-eje ebuild nke onye ọzọ. You can do both. I asịrọ gị pụọ n'ọlụ. You can do both. Ị nwere ike na-ebuild dream ya, na-ebuild nke gị at the same time. Until mgbe ọ dịrị convenient na ịchọzi ịnọ build we nke gị. Ị nwere ike say bye, see you tomorrow, I'm done. Ị na-je build be your own dream. Mana biko ụmụnne m, ka anyị ji n'ụtụtụ wee chọba ewu ojii mgbe chi ejibere. Ka nwanne m nwanyị Sister Tochi si wee kwu, anyị na-ekwu, mana ị na-anụ? Ọ na-eme ofebe ebe o si ebe a pụọ, ka ọ na-eme ofebe ebe a ọnọdụ ichee maka ya. Ekwughị ekwu mere ọnụ, anụghị anụ mere ntị. Ka esi ekwu ya, n'ijiji na-ada anụ ife na-eso ozu aba n'ili. Ọ ga-asọ m ma ọ bụrụ na ụmụnne m ga-anụ ife. Juke na ajụjụ, kedu ife unu na-ekwu kwa izu ụka? Kedu ife ọ bụ? Kedu ife anyị ga-eme? Ọ gwụkwanụ ka ọra m n'ọnụ. Ka Chineke mezie okwu kazi obodo ya ga-esi wee kwu. Ka chifonu. Bye bye. Bye bye.